breakfast. Okay. Okay, fine. You're so funny. Thank you. Please, sir. I heard that Nuna Batia Ibu very well. Come on, festivals around the corner. Biko kikuzere meto sabi Ibu. Abia kizu wa yoku. Akodre ngo. Nye mu wo okoso. Okoso ma rupa abi yote huto. Awa ba yote. Oga baga ya be ekpu. Awa nya wo ka ni ha egwu ka ejire mai. Na ekelete na oyo na nwepe. Obula mma okrosha. Ala ahia na imirimo na washita ha. Uri ni na agba na sikutu. Ala ayi niile. Ona nnukwu. Anyị ejiri zaa uri. Awa ukwu go makwa nda. Maka uri ukwu. Ukwu ga anu uri agada atọ ụtọ. Kego na yeda ha nwere ike tọtụ ụtọ mana ọ bụrụ sọwọ okay. I got to do that. Like now? Jeez. Wow. I know. I want to miss him here. Okay, meet me at the front, huh? You do that? Yes. Le pas tomber dans le bec. Mr. Rush, watching from